Omenana na ritual abrovu. Ogugbo ogu na omenana be very very much different. Ina agbo ogu ewele. Ewele nge na chi gi yiwe bia yeri uzuche gi. Akala ụwa gị, akala ụwa onye na chi ya. Yuzuchego akala ụwa gị. Imagwe ibe bụ ọgwụ. Onwere ọgwụ ọbụla ịgbalo n'ụwa nwa na-ewere side effect. Did you hear that? In Anything afifi ọbụla iwekọtala ọnụ wee gwa ebe ọ ga-eme afifi ya wee mee datin olesi ma ọ mere ya. Ọ bụrụ na ọ mee ya ọ were side effect. Many dibia will never tell you this. In Egekwanti. Hope your ears are open. Are you ready to pay? Ochala si Gbute nya bụ ọgwụgwọ ọgwụ. Onye ndị na-agba oke ite, na-agba ewele, na-agba oruru, na-agba nke nwa. Kedu ibe ichele ọ bụ? Onye agba gị na ya, onye dibịa gbọọlị ọgwụ a, dibịa amaka agbọ, yasa ka ejebe nke gị. Ị ma gbọọlị ibe ọ kwụrụ n'ụgbọ. Many dibịa does not know the disinfect of the charm ọ na-agwọlụ gị. Ọ mara ibe ọgwụ ya analụ gị na-arụ. Many of them amarọ, ibe ama bụ na ba asatali asata. O nwere oke ide ya abụghị ọmụmụ nwa. Nwa nke bụ na otu ahụ ịmụdebe na otu a ka ị ga-amụdebe. Nwa nke bụ na ịmụsịa na mmụaka ga-ama mmụzi. O nwere ọgwụ ọya abụ ịgwọ end your generation. This is a native doctor saying this, so. Ị ma ebe bụ ọgwụ. Ọgwụ to by force a nature to produce something in your destiny. Many people is enjoying from ọgwụ dibịa gbọọlụ tata. Mana ba mara maka echi. Enjoy today and forget about tomorrow. Nya bụ ọgwụgwọ ọgwụ. Ama m na ntị gị dị ya. Ewele ebe a na-agbalị gị were ewele ọja abụ agbọọlụ gị. Ịbata luo because ife ọbụla na-adịrọ gị n'akala aka ma mpụta. Eji wee gwa gị na agbaka m mbọ bụ ego nri n'ọgala n'isi na chi. Ibe gị na chi gị na-akpara ama mme. Eji wee gwuo na ebe bubechi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Na ọgwụ anyị na-agwa bụ chi gị ka ị na-ebulu ụzọ. Isigo chi gị jee n'azụ ka idubie. Chi gị dị na-edu gị ka esi ajezie n'azụ ka idubie nya bụ ọgwụgwọ ọgwụ. Ụkpana okpoko gburu bụ ntị chili ya. E nwere ebe esi abịa ụwa na ebe esi abịa ụwa ka esi ana. The ways of the spirit are not the ways of men. Their ways are never the same. Don't use it because of today and spoil your tomorrow because you got people who many people are all over today but they crippled. Reason, but they are suffering from what they did in their past life. Make sure you share this video. Share this video to save someone and someone's future.